Ugochukwu ezere ibe ozu nwaada adịkwe ka ebulie gafee amanne ya ogbu mma adịkwe ka ejiri mma gaa ya n'azụ isi nke a dị na osisiri aka Ndubuisi Mba Okpoko ya kọwa nke anyị ka anyị na-aga maazị Nathaniel Ene a na-etinye pastọ onye ọrụ Imo steeti ọ sị na ọkụ na-agba ọzara na ọ da-amụ isi dị ndụ pastọ chalụzie okenye n'oge anyị agbagota ọgwụkwago echekwa ịkpapi ya ofuma na-echama anya ọkụ na ọka isi jee ụmụnne m anyị na-ekene ọbụla gara anyị ntị n'uhuruchi a na-asị ụlọ biko cheta na ị ga-ezite m inu nke gị ma ọ bụ ife ịchọkọ okenye kọwalụ gị na 07064 999-553 chetakwazi na akwụkwọ okenye delụ mmanụ eji eri okwu dị ọ dị ebe dị iche iche gbaraba na Basilica Bookshop ji egote ya maọbụ na Secretariat na Basilica of the Most Holy Trinity ji egote ya mgbe ọzọ anyị ga-abịazi ya gwụ na ebe niile nyaba akwụkwọ dị ma na Asaba ma na Nnewi ma na Ọka wee dịlezi agaba ndị niile na-atụ anya nyaba akwụkwọ okenye si unu atụla uche n'oge ebute ya ebe niile ma ihe ala ma Enugu ma Nsụka wee lezi agaba okenye si na a ga-ebubasị ya ebe niile a ka o wee loo onye ọbụla mana ọ bụrụ na ị nọ Ọnịcha bụrụ ife dị ka onye Enugu maọbụ onye Akwa Ibom maọbụ onye Nsụka maọbụ ebe ọbụla isi nwekwazi ike igolo akwa agolieri nne je nye ndị Igbo ịma na ebe ọbụla ị nọ maọbụ ụmụnne gị ma ịbụrụ onye Igbo ma agụ Igbo nyepa maọbụ golo efele okwu maọbụ na ọ kwọrọ ha agụ iwelụ ntị iwe mụta ife niile okenye ụmụaka ndị ga-eto n'ọdịnihu nwere ndị a na-amụ ndị dịkpara ha kado ọnwa isii ndị ada ha kado aha na-abụ tupu mgbe aha ya etonite okenye nwere ike kago ajọ nka ọ ya nọzi maọbụ ndị na-eto mgbe anya nwazi akụ nke na-ede ijewe ntinye na anị ebe idebe ya nna m na-asị anyị ụta akwụkwọ dị otu anụ na akwụkwọ mgbe okenye na a na-ekwu okwu mgbe okenye nọ ndụ ibe okenye ada nọ ebe ya biko gotie debelụ nwa gị ma nke ka ya amụ amụ ma nke okenye Dale. Keine Ahnung.